Gọọmenti Anambra steeti ekwugo na a ga-eguzobe ibu agha dị egwu megide ndị mpụ na arụrụala nakwa ndị omekome malite ugbu a iji wee fụ na ebelatara ihe nhịahụ a na-enwe na achọmnta ego na steeti a. Gọvanọ Chukwumasoludo mere ka amata nke a n'oge agba nke ikpeazụ nchịkọta Izuka ndị nta akụkọ nke afọ 2024 nakwa inye nkwanye ugwu Man of the Year Award nke otu Nigeria Union of Journalists alaka nke Anambra State na Godwin Ezemo International Press Center Ọka. Onye ọlụ anyị bụ Ngozi Obilere kọrọ anyị akụkọ a n'uju. Gọvanọ Soludo nke onye nọchitela anya ya na ya bụ mmemme bụ kọmishọna na-ahụ maka mgbasa ozi bụ Dr. Law Mefo kọwara na gọọmenti ya chọpụtara mkpamkpa ndị omekome na-akpa ịhụ na ha mebiri udo ndị Anambra na-enwe anwụrị ya ma kọwaa na ya agaghị aga n'ihu hapụ ha ka ha na-emebi ahụhụ ọ na-ata n'idozi Anambra. Otu onye nkuzi bụ Dr. Monday Ashibong onye kọwara na ọrụ ndị nta akụkọ dị nnọọ nnukwu mkpa maka mmepe obodo dụrụ ndị nta akụkọ ka ha hụ ọrụ ha dịka ihe dị nnukwute mkpa. Onye isi ndị nta akụkọ na Anambra steeti bụ Dr. Odogwu Emeka Odogwu ka ọ na-anabata ndị niile bịara ya bụ mmemme kọwapụtara ọtụtụ ihe ndị ọ rụgara n'afọ 3 gara aga na ndị ọrụbeghị ma rịọzie gọọmenti arịrịọ ka o nyere ha aka n'ịrụtọpụ ihe ndị na-echere ya bụ ụlọ ndị nta akụkọ aka mgba. Oriakụ akachi gọọmenti steeti bụ Dr. Nonye Soludo bụ onye a nọrọ na ya bụ mmemme wee nye ntụrụugo dịka nwunye gọvanọ na-enyekarịcha di ya nkwado ya na onu ndị enweghị onu na mpaghara South East na ọtụtụ ndị ọzọ etunyere ugo dị iche iche. Site n'Ọka, abụ m Ngozi